Ọ sị bụ ya na ya so okwu na ọ ga-ebido ụtụtụ kọgide ọnụ mgbede apụọ. Ọkọsị anya ọkpọta ụmụaka na-abụọ n'ọbafa ana na-akọlụfa ife nya mere ma nke nya mere bifo nya wee nụbụ ya ọ na-akọtọkọ ọkọlụgbogo ọkọlụgbede. Ọ sị m na okwu ada afị ya niile ọkọsịa ọkọlụ ndị nebo and ọkọsalụ ndị nebo ọ bata na-aba mba ọ na-ewenye unu ka ndị nebo wee na-akọ nke ife ọkọlụfa. This is how he is. Ọ sị m ka ụmụaka riri na ụmụaka wee kpọ ya wee sị ya leave this marriage, leave this man. O gbuo gị one day na one day this man ga-egbugo before i wee bịa ka mara na gịnị mere ị ga-ahapụ ya. Sị m na ụmụ ya too na toxic environment that na ịmagonu ọ na-abụ mmadụ mụrụ nwa n'ụlọ ọnụnwa obie n'isi na-emekwa alụ mana nke ya bụrụ sọsọ ịmụ nwa n'ụlọ na ọ maka poli dokwunu ya. Ọ sị m na fa na-enyekwa aka o na ya na father ese ekwu okwu dutoni ya distant onwe from them for that they liked her. Nakwa ifugo mana ya mana mgbe ọbụla ya na-alụ ụlọ ọdụlụ ụmụaka nata ma something na ọ ghọọ ihe ọzọ ya wee na-ama na-eji this man na-ebugheri this man. Ọ sị m nne na ya fọrọ ihe mmadụ na-ese kwesịrị ịfụ sọsọ ya na ya mara ma ọ maka na ya ji aka ya sị okay let us manage. Ọ gwụsịa o weta ego etu ka ọ na-ebugheri ụmụ nwaanyị na-ebugheri ụmụ nwaanyị na-ebugheri ụmụ nwaanyị. Ọ sị m anọgide diọkpara ya nke amụ n'ụlọ wee si obodo oyibo wee nata papịa sị anya bịa kpọrọ ya ka ya na ya na-abụ n'obele ya bịa wee kpọrọ nwa ya na nwa ya wee bili. Ọ sị m ya na ya na-abụ wee biri o wee bịa itinye ife n'iru the guy jụ wee jide na ya aka nye etire mami ya ife ọ rigolu this guy ọdọrị aside ọdọrị aside esi nya pụọ bie nya mee nna anya ma ibie nya kwa mbọsị ya na this guy kiriri kpoo kwa mbọsị ya na this guy kiriri kpoo ya wee yọọ nwanne ya nwaanyị sị biko ka ọ kpọkwala nwa before di egbu onye. Maka gịnị na ọ jụ na ya ma nnọ fesi ya na-eti mami ya ife maka na ndị ọzọ magoro fa arụ ebe afọ kafa nọ wee too papa ịghọtago na ọkịta kafa kwubezi ya hapụ papa fa. Mana nke a nọ n'obodo oyibo wee too nwa n'obodo oyibo wee too ka ị na-eti mami ya ife ọ dụghị ka ọ ga-ete ekie nwatakịrị wee jụ o wee benye mkpụrụ amụ o wee benye ka ọ nọkwa ebe afọ it's not like na papia na-asọpọtụ kwa ndị mmadụ na-enye ịmago na onye kpọnatalụ nwa from obodo oyibo ọ chọrọ ga nke afọ n'akụkụ ya o nwere ka imelie ka imetie ime na-enyocha ime na-anacha ime n'etiti na-abọcha na ya fụrụrụ ụdị mmadụ n'ụwa ya amaghị n'edi. Ụmụnne na ife ya na-ekwu na o nwere ife ime ka imetie na o nwere ananya gba n'Ọnịcha 8 million ya ji afa nwa ya nwoke wee gbadiana fa wee bido ịlụ ụlọ bikadiana nke nọ US nke a mụrụ n'ụlọ na-eweta ego wee bido wee lụba dịsa ụlọ. Ọ sị m ya wee dulu di ya wee gaba ebe afọ ka ejefu ụlọ a na-alụ n'ọkwa ebe ya nọ wee medie ajọ ife o wee fịọ na ya na-agba akwụna. Ifụra nwoke ga-abụ oge ọbụla ọ na-enyo gị onyelu gị si ụzọ onyelu gị si ụzọ onyelu gị si ụzọ onyelu gị si ụzọ jee enyo onye enyo nwoke afọ na-eke ịkpa maka na ndị ogbu mma ada eji mma agafa n'azụ nya imegheri arụ a na-enyo gị imegheri arụ a na-enyo gị ọ fagwa bụ ndị na-ekote ịkpa fagwa bụ ndị na-achụta nwaanyị maka gịnị fache na ife fa na-eme ka ị na-eme. Ọ sị m nne maka na ya ṅụrụ iyi si Chukwu na bọsọ ọbụla nwoke ọzọ ga-afụ ọtọ ya nya welie ka anụsị alụ diche na mmadụ ka anụta and na that vow ya mere wee mee nyenye edobe ike nwayọ akwa ịghọtago. Ọ sị m na nwoke akụzugidere ya one day ya wee litu wee n'anya n'anyanwụ wee sị anyanwụ na ọ bụrụ na sinsi nwoke ji wee nụpụ ya maka na ọ na-akwụ iyi na moto ebe ndị strangers nọsị na ya nwoke ọzọ afụnugo ọtụ ya Chukwu welie mana ọ bụrụ na o nwere nwoke ọbụla fugolo ọtụ ya ọkwa ifo gị n'iru ndị mmadụ na ị ga-atagide afụfụ n'ụwa ga. Ọ sị alagba this man sọkwara ya gbukwu ọkwara ya gbede omenna omebie ọmara ife ọ ga-agwa ya agwa ọmara ka ọ dị adụ osikwa nke a ọ pụọ nke a ihe ahụ bụ ife mesizi na moto before one of the onye sofa wee jee data ije n'ụlọ a na-alụ wee sị anya jugodo nwa gịnị ya na-abụ nọ na o nwere ife jikọ ọnya na di gị before nya wee jụọ ọ bụla isiokwu akwa ifu gị. Ọ sị m nne na ebe fabi na ogwe bọsịfa dọgidelu polisi tụọ ya gbapụtara asị kedu ife melenụ kedu ife na-emenụ ke ife na-emenụ ọ bụrụ na nwaanyị anya na ya na-abụ na anyị na ya marọ nke sele fesele setụrụla nwaanyị wee kpọrọ ya polisi kpọrọ ya kpọchie ka unu ya na-anụ gbumgbumgbum like I said na o nwere ọrụ a na-alụ it will take time before alụsị anyị ghọtago.
Ọ sị bụ nne mamala na di ya ekwugharịgide ebute hepatitis B. Ọ sị bụ mamala na data umeanụ bịa kpọrọ ya nọọ nwunye mmadụ. Nọọ nwunye mmadụ bịa kpọrọ ya. Ewee sọmọ n'onye nya wee jebe steshọn ruo ewee kpegide di nọ n'ebe afọ yọba biko yọgide biko si na di lady agwara ya na ya na-anụ di osikwa nke ọpụọ nka. Ewee beluo di efe wee nataba. Nka na-abụ obidokwa again. Nya ịka na-ekwu nke o mere omekwa ọzọ. Ịka na-ekwu nke o mere omekwa ọzọ. O wee hapụza that lady wee manakwa n'aka nwaanyị ọzọ. Who knows ihe nwaanyị afọ mere. Nka na-abụ sị anya bịa na o nwere ife na-eto ya n'akpa amụ. Na o nwere ife na-eto ya n'akpa amụ ewene n'ọdọka boy. A na-ekwu destiny egoro obekwe. A na-ekwu akpa amụ elebekwe. A na-ekwu amụ elebe entirely. Ebunye this man eburi egboge eburi egbede. Eburi egboge eburi egbede. Ọ sị m nne ọkwa ị nọrọ n'akụkụ amụ a na-esi. This man a na-esi. Ọ sị m na ọ na-aṅụkwu siga sef na isi amagori ya arụ because na before bụ ọ na-esi nyasị ya na ị na-esikwe n'ise. Ọ sị ya ike asịbe ụmụ nwaanyị ndị ọzọ adịghị asị na ya na-esi. Ọsọ gị na-asị na ya na-esi. Biko ụmụ nwaanyị ndị ọzọ ọma mma mgbe o ji ekwu ya onye wee sị ya esi ụmụ nwaanyị ndị ọzọ ọ sị ya sọrị na ya mara ife ya na-ekwu ọtọ na ọjawalụ o jesizie bata anya jụbụ ya ọ sị ya na ya mara ife ya kwuru nke bụ na ya na-esi isi. Biko ọ bụrụ na nwunye gị agwara gị na ị na-esi isi kedu onye ga-agwa gị? Only your wife bụ onye nwere right ịgwa gị na ị na-esi isi. Ụmụ nwaanyị ndị ị na-enye gị n'ala ya agwa gị na ị na-esi isi. They are not interested in you. Ọsọ gị gị lee afọ gbasara alụfa. Ife gbasara alụfa bụ ego ị ga-enyefa. Ọ gbasara alụfa onye ka ọ ga-abụ akwụna buru HIV o bunye gị ọ gbasarala ya. Ife gbasara ya bụ ego ị ga-enye ya. Akwa ya tago so ị na-eche mgbe nwaanyị asa chicken idobe n'ụzọ ga-akị afọ your life ya onwe gị ka ị na-eme. Akwa ya ta na ọ sị m na-eweburu eju ụlọ ọgwụ. Ọ sị m na nwanne ya nwaanyị sendara ya 7.something million. Ndị mmadụ ndị befa wee tụkọba ego. Ọ sị m na mkpụrụ amụ na-abụ is almost na mkpụrụ amụ na-abụ gwụrụ agwụ eje na-ebeketa anụ na one side wee na-amachi ikie amara ife merie ife a na-ele na-esi na-ele na-esi. Ọ sị m by the time a gwasịrị die na amụ ya luo 6 inches na ebepụrụ ya 2 inches ka ebepụrụ ya. Nyamaghị na-ebugharị this guy. Nyama na-ebugharị this guy. Na mgbe ya mere operation nke ya n'afọ ọkwa ya keke mgbe a bụsisịrị m akpa nwa m ife. Na mgbe ife a na-eme bụ mgbe enwere COVID ka i wee fụ ụdị ụgwọ ha kwụrụ. Arize dị ọkpara ya nke ya mụrụ nke ọ na-achụ ọ na-eweta ego buru esi n'ụlọ ọgwụ nka eburu esi n'ụlọ ọgwụ nka ụmụnne antizie Okeke Okafọ a na-atụkọ ego wanyị na mgbe ya nwa nwere health challenge nke afrọkwa this man keke ivi na ego ya dobere ya ga-eji wee mee ọpụrị na o buori enyesi emesie ka anyị ya olee ka imezi ọpere ruru ọ sị na ego adọrọ ayụ anya n'elu yu anya na nọ sị na ego adọrọ ya wee tiri mkpu wee nakwụba ụmụnne anti wee nyekwa ya ego ya wee je wee mezie dọpere wee pasịa ife niile because na ya na-achọzi ọnwụ ọ bịa makwa na ego ya ga-eji ma ọpere but he was there. Ọ sị m ka emesịrị ife niile ọ sị m nne ya wee ka na-eche ka o mee 3 months ịgbagonu onye ebere amụ